Are you okay? Ee, Liza nne m. Lesiri m ike. Aga m agụrụ gị egwu ọbụla. Aga m agụrụ gị egwu ọbụla. Ngwa gụrụ egwu, aga m agụrụ gị egwu ọbụla. Ngwa gbaba egwu, Ọgba. Pam pam pam. Pam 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 pam. Ee. Ee. Deme nnọọ. Ee, ana m abịa o. Ana m abịa. Ee. Ana m abịa. Ee. Pam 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 pam. Ee. Nne o, ị gbakwa ekpere? Ọ gị ekpere ekpere? Ama ama ma mkpekwa nke m ka ebe oke ebe ikpe. Eh? Achọrọ m ịgụ asụ mmiri, achọrọ m ịgụ asụ. Uju. Ntị m si na-efu m n'anya. Ee, Uju nwa eziokwu na afọ gị n'anya ya kpatara m ji emere gị ihe ndị m na-emere gị. Afọ gị n'anya. Ọ bụrụ na ifu m n'anya, ị gaghị achọ ka iso m rie nri a maka na nke a ga-eju m iso m rie nri a kịta na ọ shọtụ. Isi gịnị mere? Iso m rie nri a kịta ọshọtụ nke anụ a ga-eju m ọjọọ ka m were ya jidetu onwe m nwa obere. Ekeela Mmeri m nke ebe bụ n'ala ekwe. Ka nya ka m just tinye ife n'afọ tupu m erie nke bụ nri. Ekeela m ekpe n'ala ekwe. Ujunwa. Emekwana chọkwa m ihe isi m jee were cooler gote nri ahụ ka o ike ruora m. Mba o. Ọ ka onwe ike ka ọ bụ na obere ihe nọtụ m n'afọ maka na i were obere efere ivu na onweghị ihe ọ ga-adị m ka. Ekeela m ekpe n'ala ekwe. Iwe ọ na-ewe gị? Mba. Ka o ju gị o. Ribe. Ị dị sure? Nya ndịwe. Ribe nnọọ. Ribe nnọọ. Ee. Uju. Ribe o. Ribe ma oju gị. Ribe o bụ. Ka oju gị. Oju gị. Uju. Ribe ka oju gị o. Ribe ka oju gị. Eh? Achọrọ m ka anyị bula mmiri nke Isi gbuo onwe gị na-asị ọkwa anyị kpara sị na anyị ga-ebu ụzọ chugara mma gị mmiri tupu m gakwuru nke m. Ọ ihe anyị kwuru. Mba, anyị ga-ebu ụzọ bula na be gị before anyị ga-agbata nke mma m. Chisom, ndị bekee si ladies first, ya bụ ladies and gentlemen. Ha sịrọ gentlemen and ladies, so ladies first. Gị nwa first. Ofu ndị bekee a sịkwa na nwaanyị nọ n'okpuru nwoke. A ga-ebu ụzọ buga na nke gị tupu anyị ebugawa na nke anyị. Nwere ọgụgụ isi ka isi eche echiche abụrụkwa ụmụ nwaanyị ndị ọzọ si eche echiche. Ọ ya mere ijiri bụrụ ọkacha mma, ọkacha ibe. Obi ụsọ m, aga m agụrụ gị egwu ọbụla, aga m emere gị ihe ọbụla etu o siri sọ gị, aga m emere gị ihe ọbụla. Asa m gbaba egwu, aga m agụrụ gị egwu ọbụla. Obi nwanne. Uju na-amasọ mma. Ọ na-akọ ọlụ nọ. Na-amasọ mma. Na m ị na-agbalịkwa o. Ejebegbu onwe m nene. Ejebegbu onwe m. Chai. Ka ege mekwara. Nna n'ote m wụ chi chi pụtakwa agụ ịga ụbọchị chi hụ agụ ịga. Lee ihe m ji emere ụlọ ọjị o. Akpa nna ahụ. Akwụkwọ m onye ọbịa. Ọ sị ndị Igbo sị na ọ wụ sọsọ onye iberibe wụ onye na-amahụ na nwanne ya wụ onye ọbịa. Eziokwu nwanne m. Mba, apụwa apụwa na apụwa. E nwere bred Chinelo Adol. Chinelo na nke alụ n'isi nwee ke ihe tụbọ m. Ọ batara ụnyaahụ kwa gotere m bred Lagos. Bread Lagos. Bred ọ Lagos ka ha bi. Ha bi saịdị ya nọsko. Sọdọ ebe ahụ ka ha si bata. Ka m nwetagodo ya ka anyị jikwa na ya tachiri ọsọ. Nwee obi nwanne. Ujunwa, kedu ihe na-eme gị? Ihe ihe mere gị ị zụrụ azụrụ nnukwu ka ọ gịnị? Ịnụla nwere Lagos bread gị malie elu. Ọ gịnị? Ka ị chọ ka mme ọ sị ka o mere ya ọjị, ị chọ ka m sị ya mba? Ujunwa, mmebe onye niile ị na-emebe ma o zuokwala nụ biko. Aga ịchọ ka mmiri ga-akwa. Ee, n'ụgwọ. Ya, otu a ka o siri dị ime ya n'aka ya ngwa saa aka gị ịga azụ. Ee, ya. Ee, nnọọnụ. Bread nke a, o aka m. Ọ bred Lagos ọ na-adịwa soft. Chai, nta. Ka m kutekpo mmiri biko na enwere mmanya ka m kutere gị mmiri biko. Ka m wee gbara onwe m. I know. Chimaobi, ọ dị support ka ị na-emezi? Eh? Baby, wapa. No, no, I don't eat outside. Wapa. I don't, I don't eat outside. Hey, yo. Chimaobi, ị ga-ata? Kawa. Kawa, oh, bread Lagos. Oh. Hey, yo. Oh, yeah. Baby, Jimmy. Nwanne m, ọ nwere ebe m ga-ata. A na-eke milk. Ofu bisi m nwere, ofu bisi m anyị nwere. M sịkwa ka m were na m nara ya ka m were ya ṅụọ tii. Ama m na Chineke chọrọ iji milk a apụtara m bread. Ugbu a lee ọ pụtara m bread. Ya na ka m tinye ozu na n'ime milk a wee were ya laba ife anụ nna ya. Chima, eribala m afọ. Ọzọ nri abalị ka m ga-erizi taa, ma nrizi ọzọ. Taa. Mọ̀rọ̀. Akụma, ike bread a. Ndị ọrụ na-akwụ. Ọ dị ọ baby ata. No, you know, I don't eat outside. I don't eat outside. No. I don't eat outside. Nna m, ịhụna n'otu ụwa dị. Na ihe anụnwa em na ịhụna n'otu ụwa dị. Ịhụla m, eh? Ụwa ụwa amaka. Ụwa. Ịma o nwere mgbe m ga-anọgide naanị m n'ụlọ ahụ, a ga na-enwe onye bịara visit ya bụ ụkwụ aza. Baby, ọkwa ịma ma Chinedu. Nke a bi na mgbada ebe Ụmụduru. Ụmụduru ka ebe ahụ. Onwe mere ya? Na onwe ihe mere ya. Ọ sị m na m bịa na o nwere nri ọ chọrọ ibunye m n'ehihie. M bịa ka m bịa buru ya. Achọrọ m ịga ebe ahụ ugbu a. Ekeela m ekpe n'ala ekwe. Ekeela m ekpe n'ala ekwe. Uju, isi nri ka esi Nri. Kọwa ọrụ. Nri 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 m ga-eri. Ya. Eche m ma kịta anyị nọ na ya dị gị nwa onye rigo bread si mba na ị ga-erizi nri ọzọ taa. Echekwa m na bread ahụ ga-ejide m, amadị m na ọ ga-agacha. Imekwa na isi ebe a pụta ebe a, the bread apụgo m n'afọ. Hai! Chi nga adị nga. Ọ pụọla m n'afọ. Ihe mere n'ụwa ka m bịa gawa because aga m like ka oshicha nri ahụ ha erichaa ya ka m gaga bute. Baby, m ga-abịa na ya o. Ịnụ? Baby, m ga-abịa na ya ka m rọshia gawa o. Ngwa Chimaobi, bye bye. Imeela. Ekeela m ekpe n'ala ekwe. Onye a ka ị na-ahụ? Chimaobi. Mekwa na ndụ gị nọ n'akịrịka o. Ndụ gị nọ in danger. Nwatakịrị na-esi otu eri nri mgbọsị ọ chọrọ nne ya ga-ahụ maka Chukwu ya devo ọgụ gị laa aka nanyị. Chimaobi, o nwebere ihe hụrụ gị na-ekwu okwu. Ujunwa egbuola m. Ele ọ dị mmebe onwe ya nwatakịrị na-emebe m. Gịnị ka a ga-akpọ nka? Ụjọ bịara m o. Ifekwa nwatakịrị si elu bread. Bread hụ otu m kwesịrị 2 weeks erichabeghị m bread ahụ naanụ m. Agbọghọbịa na-alụbeghị ha di. Under 2 seconds or few seconds nọ na be m fiam ya lucha ya ṅụọ otu kọpụ mmiri fọpụta milk n'ara. Nke a nke gbara m. Hey! Gwagbuo ya oje aka rara milk apịam kpata pịam kpata ka ị na-akwụ ya n'ọnụ ka nga na-akwụ. A na-ekwukwu na ebe ahụ milk industry. Ọ pụtakwa dị milk ebe a. Nke ahụ nke gbara m ara. Ara kwesịrị ịgba gị my brother. Ara kwesịrị ịgba ma gị ahịa. And ọwụrụkwa nso oricha ihe niile a ya na-ebu ọwụ orichakwa ya na-asụkwu nwa mkpụmkpụ na-ebuzi n'azụ. That is the point. Akwa ihe mere m attract to her. O azụ ya. Azụ a ka m hụrụ jebe ebe Ujunwa nọ. Then you don't need to complain. Azụ ya ka m hụrụ jebe ebe Ujunwa nọ. Chai. Ma obi nwanne m. Ibu ka o si wee dị. I know. Ya na ile anya ọfụma ị ga-afụ na ihe m ihe gị. Ihe gị kwa na ihe mụnwa. What are friends for? Ọ ga-amasịkwana m ka ị soro m bịa bịa riekwa ihe m na-aji eri. Ị ga-alike ya. Ujunwa ga-eji gị afọ ọfụma. Chere chere chere. Ajọ ụwa. Ewere iwe biko. Eso ihe m wụ ihe gị. Nke gị wụ ke m. Correct. Na ihe na-achịkọwa wụ Chisom wụ ke gị kwa. Ujunwa awụrụkwa ke m. Ghọtago. Emi ọghọtago. Enweghị ihe m mụrụla nga ugbu. Ịghọta ihe mere m? Onwe ihe m mụrụla. So ya agbaghị nkịtị ugbu a gị nye m agụ ka o luo onu m. Ịkwa gị lechara m anya nwa nwa na-enwedu nne na-enwedu nna. Gị kpọga m agụ. Kebe m ga-esi enweta nne m ji asa avụ onye. Ya eji m obi ọcha m wee na-eme ya. Mụ nwa jikwa obi ụjọ m wee na-ajụ ya. Ịghọtago. I know. M ga-ezite ya ka ọ bịa. Mụ nwa ga-achụpụkwa ya ka ọ lawa. Ime ihe mere esi m fada. Enwu priest from now up west. Kpọrọkwara Devora na-asị m ihe m wụ ihe gị. Our relationship erughị ebe ihe m na-agwa gị. Damn you. Ndị mmụọ fọrịkwa gị. Ihe gị wụ ihe m. Ka ị were ilu hapụrụ m agụ ka o luo m. Agụ na-elo bredi. Ịmakwa sị ụjọ bịara m. Otu ike bredi si Lagos bredi ka m na-aga ogologo nwatakịrị elopịa ya under few seconds. Ruo na-aṅụ mmiri ya na-arazi gị ọnụ egbe iji kọrọ eji nutmeg mee bredi. Chimaobi, you should be grateful to me. I was grateful, but ugbu a I wouldn't. Damn you. Chimaobi, you should be grateful to me. I was. Huh? I was. Asị m eme gị maka ịwa yi nwoke. Kpọrọwa o. Onye aha nwunye gị awụ Devora. One day ya devo ọgụ. Ujunwa ebe Chimaobi jukwuru gị. Ịlala ka nanyị. Okay, batawa. Batawa. Chimaobi, na-eme gị? Chisom, anwụọla m anwụ. Ahụ ọkụ si nsụtụ na-agbọ na-agbọ ka isi ọwụwa, oyi na-ama. Ndo, ndo, i riela nri? Ị ṅụọla ọgwụ? Eche nna gị. Angela baby, ka ka ị mere? Ah. Ee, olee ihe isi na otu isi ihe isi anyị ga-eme n'Ista na ka otu isi abịa kwa ị nwetara adreesị nsendela gị na-agbalị anụ bịa na agbalị ka anyị bịa ka anyị mee Ista ka o yie ife. Ee, ọ dị very simple. Gị iruhala na afọ ụmụaka roundabout dị gị jụọ na eke eze agbara onye ọbụla mana be nna be anyị o simple address ị nwetala nga m kemgbe ị na-abịanụ echi. Ee, nna, tọ down, nwa, tọ down, bịa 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 ka m bugharịa gị be nna m. Amakakwana o obodo m, ihe niile ngwọrị karịrị ebe anyị ga-aga aga erika ma ọ bụrụ ndị Anambra. Ee, ngwanụ ngwanụ, ana m eche gị echi na-abị ọkwa ịsọwa echi. Bịawa ka m kwado akwado ishọ akwadogo m, akwadogo m. Batawa, bịawa bịawa bịawa. Alright, alright, ngwanụ, ana m eche gị. O daalụ nwanne, daalụ rie nne. Nna nwa ga-atụkwa ata, a ga-erikasịkwa obodo a olekwukwe na ajụ ekele nwa eze agbara ị ga-azọ nwa ada. Chai! Ma amụcha ha niile. Ee, ị ga-aracha nke aracha o. Ngwa. Tinye ha niile. Ndo, ndo, ndo. Ah, nye mmiri, nye mmiri. Kpọrọ mmiri. Ndo, o. Chọpụ iji n'anya. Ọ ka na-awa gị? Ọ ka na-awa gị? Chere, ọ ka kwụsị. O. Papa si m gwa gị okwu, aka ya dike dị n'arụ gị, ihe ọma siri onye ya mee, mmeri bụ nke gị o. O si n'ebe a na-ekpofu ahịhịa wee bulie n'isi m elu. Ihe ọ masịrị onye iro ya mee, mmeri bụ nke gị. Daddy, gịnị ka ị bụ? Ee, dọkịta, ka ị mere onye ọ na-adịgide, ka ị mere nwanyị aga wee tụrụ ime. Mụ ewe mụ jụlọ ama amasị amasị ezi Chukwu gị gaa na Jerusalem kwuo okwu ya ga-emezu onu n'isi go. Eze m, ịdị ebube. Ndo Chineke, biko nụgwọ ọnụ m. Chimaobi. Stop ebezila akwa o. Mmebe akwa. Akwa ugbu ga-adị mma. Mmebe akwa. Ọnụ m, Chimaobi, biko nụ. Chineke, biko nụ, biko nụ. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.